OPay is about close. And OPay is a ritual. I know say some people after they post that, they go insult me. And okay, after insult me, na go see result. Bịakwanụ ka unu nụrụ ife Prophet of our time kwuru na ọ na-akọwa na OPay bụkwa bankị ndị ọgwụ ego, ndị ogbu aṅụ ọbara, ndị oke ite, na ọ bụrụkwa na ego gị ude ebe ahụ na gị wepụtakwa ya ka i wee bịa nye onyinye n'ụlọ ụka ya, ka i wee bịa kwụọ taịtị n'ụlọ ụka ya, na ọ bụrụ na ị chọghị iji ebịa nye onyinye n'ụlọ ụka ya, na gụnye ya ọma gold ka njidere ụka ndebere ụka, ị ghara ibekwa anya ma anya moo, na ị ga-ebekwa anya ma anya moo. Okotorigba una sị na pastọ ya pụta n'ime ụlọ ụka, ndị bịalụ chọọchị n'ụlọ ụka ya, ndị si ebe tere aka wee bịa pastọ ya egbulu amụma ka ọ fụrụ ọfụ, ọ hapụfa je na-egbulu ndị nọ n'ile amụma, na-afụrụ ndị nọ n'ile ọfụ. O ya agwanwu gọọmenti na fa ha achịta ọfụma, nekwa ebe a nọ n'ugwu Hausa na-egbusisi ndị Kristian, ọfọchie ntị ya, kpuchie anya ya, fọchie imi ya, mee ntị ka ọ nọ ọnụ ya, ntu anụ nwa ọ na ebe a wee na-akọgheri ka onye isi mkpụrụ mmiri, onye gbara ọgwụ n'isi, onye ejiri ohere anụnwa wee gwa gọọmenti na si nebe anya ka ndị Boko Haram si egbusisi ndị Kristian n'ugwu Hausa. Onwebeghị pastọ ya pụta kwuo ya, pụta ebe anụnwa, ịhapụ ọfụ ị ya afụ, ọ bụrụ bankị ebe ego na-adị ka ị na-afụ n'ọfụ, ihe afụ ebe na nni adịghọ na Naịjirịa na agụụ na-egbusisi ndị mmadụ, ya agbanwutụrụ mgbu na ọchịchị ya na ife nwugolu karịrị ife dị ndụ, ị nọrọ ebe a na-akọ akụkọ maka bankị, nwekwa na ife ahụ afụ. Ndị nwe bankị abịa kpụrụ pastọ anụnwa kpochie aka na-abụghị onye otu aka, ndị mmadụ asị si metarị ya ebere, si metarị ya ebere, mana ọ bizines mmadụ ka ị na-akọtị akọtị ya nke oketa asị na ụnụ ụka na-enyiri isi mmadụ na ya n'oke ite ka iji afụ ọfụ, nọ ndị dibịa na-agwọrụ ọgwụ mgbe a gasị na na-akọta na ya onye na-ekwu ife a na o metaghị ya, mana ị na ebe a kịta na-emetọ bizines mmadụ. Ya bụ ife adịrọkwanụ mma, ọkwọ nke nnọchi ka m wetara unu maka akpụrụ pastọ akịta akpọchie, ịfụ ka ndị mmadụ ya apụta anọkwa n'ugwu Hausa na-egbu ndị Kristian ka na-egbu ewu na ọkụkọ. O na-afụbeghị ya ka unu gwa onye na-achị Naịjirịa na ọchịchị ya adịghị mma, na-egbusisi ndị Kristian, pụta ebe a ọfụ ị na-afụ ụba ọfụ ego nya afa ji ewepụta ya ka enye oke ijiderefa. Ahapụ unu ka unu gee ife o kwuru. Ị na-eche ọnwa ife inwe, biko tiri ya ebumnobi na kọmentị. OPay is about close. One day they go say they get what happened for OPay. Everybody lost all money for bank. No OPay, they call them OPay. If you are here or anyway they watch me about the world right now, anywhere they watch me right now, just into best case. I'm talking OPay. I never talk what not happen. Yes, sir. It come today, come tomorrow. OPay is about close. And OPay is a ritual. I know say some people after they post that, they go insult me. And okay, after insult me, now go see result. Yes, sir. Now go see result. I'm stuck OPay. OPay is about close. I see serious case for OPay, and the OPay later close. Nobody, many people lost money, many cry. And when you go see the action from December to January, you go see the action. But for next year, you go say this man in talk. Just calculate this is what I talk about. You go start from this December to January. You go here green small. But the next year, one day, they go say, they get what happened for OPay. Remember they go there, make it be your papa name, make it be your mama name, make it go to that, make it be like the end of the day now. Everybody lost all money for bank. Now, if you go bank, don't go say anything. You say money, they don't know. If you ask this one, how one, that's how everything day. I'm talking OPay bank. Better be careful. God bless you. Put your hands together for Jesus Christ.